ewere ya ye nwanne ya ka orie na ndụ ewere ya ye nwanne ya ka orie na ndụ mgbe ọnwụ ga-abịa na ọ bụ nwanne ka a ga-akpọ na ndị enyi niile ga-abịa mgbe o jiri kpọọ ha na ha wee ebe ndị enyi ga-abịa mgbe o jiri zọba ma ha wee ebe ewere ya ye nwanne ya ka orie na ndụ ewere ya ye nwanne ya ka orie na ndụ mgbe ọnwụ ga-abịa na ọ bụ nwanne ka a ga-akpọ na ndị enyi niile ga-abịa mgbe o jiri zọba ma ha wee ebe ewere nwanne ya ka orie na ndụ kịta ụbọchị ikpeazụ na ọ bụ nwanne ka a ga-akpọ na ndị enyi niile ga-abịa mgbe o jiri zọba na ha wee ndị enyi ga-abịa mgbe o jiri zọba ma ha wee chansị o ewere ya ye nwanne ya ka orie na ndụ ewere ya ye nwanne ya ka orie na ndụ mgbe ọnwụ ga-abịa na ọ bụ nwanne ka a ga-akpọ na ndị oyi niile ga-abịa mgbe o jiri zọba ma ha wee ndị enyi ga-abịa mgbe o jiri zọba ma ha wee ewerite onye nwanne ya obuo ewerite onye nwanne ya obuo ụbọchị ikpeazụ na ọ bụ nwanne ka a ga-akpọ na ndị enyi niile ga-abịa mgbe o jiri sọfa ma ha wee chansị ajọ enyi ga-abịa mgbe o jiri tọ ya ma ha wee fee ewere ya ye nwanne ya ka orie na ndụ kwadebe ewere ya ye nwanne ya ka orie na ndụ mgbe ọnwụ ga-abịa na ọ bụ nwanne ka a ga-akpọ na ndị enyi niile ga-abịa mgbe o jiri sọfa ma ha wee ndị enyi ga-abịa mgbe o jiri sọfa ma ha wee